obodo nọ n'ọgbaghara gịnị ka anyị ga-eme ndị uwe ojii anyị mere gịnị ebe chekwa adịghị mma laba adịghị mma atịrị gị ụba. Hello? Ndewo. It's Ndewo. Hi. Hi. Hello, Penny. Adima. Oh. Hey, iwe onye ebe, iwe onye environment. Yeah. Huh? Iwe onye ebe? Yeah. Afia. Akwisi bụ mgbe anyị bịa gị sị nwe mgbe shikpagalu. Papa, ọ gbaga mbedo kwụsịla nụ. Isu? Ọ gbaga mbedo kwụsịla. Hello to shiri kwụsị. Shim no maga gi hupa ahani ya ofo ma mfento. Kesim na ọkwụsịla akwụsị. Biko ba goza ga anya oshi. Papa. Ga anya oshi. Nya personal arrest. Nyekwa awudu kwa sa asịrị kwa ngo nya oshi eji. Ị gara oge nyo deburu ma ha ala nụkwa. Duru ala no were nwa ya afọsịle enweta ga-eshi gị fọs oshi ma ya ọnọchi ga-ekwopụ ya were oge. Bend onwe ng down nụkwa. Inyicha gị to mkpịrịkpa ajaja akwụ bụrụ ya ote bụrụrụ bụrụ ya gbacha otere ga-ebukụla otere na agbachara agbacha apụta nga ndị ụmụ afọ ya ga hụlala nwa ala anyị gbuo nwa shigo afọsịla afọs ya nne nwaanyị ọma don't be offensive. Oh? No problem. Oh, there wasn't a problem. You got to go? Yeah, personal arrest between two of we. Yeah, I'm not going to some marriage. Yeah, we know that. No. Oh, I'm a mama. I'm not gonna. No, guy, I'm gonna capital no. Yeah, we're gonna no. Yeah, me no wow. I would more officer. Na that I did two hashes to people. And I won't. Hey, yo. Hey, Mramo. You will kill your number. You get so much yesterday. Okay, now, what I gonna have? I number Officer. Number Number ndwa street ebe ndị ahụ bi. Number ha. Number. Oh, Afia. I should not have put as sharp. In your cranium. Oh. Number and dosore purian people. Rape? Papa. Rape? You need him. I go, Mama. Papa, Mama ga no makaya. Officer ga no makia. Living. Ya wo gawazie o. Ngwa no disike o. Bye. Oh, ije go mo chaga. Papa. Oh ya. Bia. Nge. So, get on your get what help. Yes, I go mapata. Papa, shake when ha apata. And let us see the quick up. I will take a shine with the gap touch or bragata. Or Chabashia, I will take what edges of block of those she got. Okay, Papa. Because of number kid some galimo haga, Papa. Because of Onya. Papa, so bad. I don't know, I'm about onions. Gino so get jigame in a fry power. Yeah, that joy. Imo Tolesh. Joy, Coca Tagana. You got onions. Neg. Ya damn chai. Mona one corner carrot. I got my tagger. Get that crum nonum. What an abagger. Get a ganyos. Get copota. Papa, I wish you could come. Consider Poggy boss. Not what could do. Come on, go to the lava. Because Lava, I'm a wine to Mogo. You want him to not take on Ghana with a good idiot, and you have a good job. Papa, I'm not going to You got one. I'm not going to go, Bella. Papa! Bye. Papa!
Papa. Bye. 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 Over. Over. Military zone. Over. Military zone. Over. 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 Officer, well done, no. Officer, well done, no. Ladies, you think for man can make any more by this time of the hour. I work not. And you many more have somehow work, never on your walk. Now, why asking me all these questions now? Why asking me all these questions? I'm in Nigeria. Yes. Why don't go ask you my question? Why asking me all these questions Why now? don't go ask you my question? You want I'm in Nigeria. Why asking me all these questions? Yes, come, Shonuga. Nigeria again. You say what? I'm in Nigeria. Why asking me all these questions? What has the mo? You were in Nigeria. You in Nigeria? You were Nigeria. Let me take Yes, of course. from there. Check I'm not go from. You in Nigeria when? No. Na Nigeria ain't na para woman one. Na Nigeria any. I like Aram. I like it, yeah. I like it, yeah. Officer, I like him. I like him. This thing, I like him, yeah. Ask him, I like him, yeah. Must you like it? Of nigga like ya. Na nwoke ha ka gonna give buru akpa na ha oten. Akwụkwọ obi. When I'm mad, I'm again. Keep on going. Nke ngo gịnị? Yes, commissioner. Ala kugule. Illegal officer start duty. Anya nara. Ịmakwa officer dị ihe. Oh. Officer ayo ọ na-awa wigi na mmanụ ote ya daa. Officer ayo. Illegal anya nara. I like him this thing. I like him, yeah. I like him this thing, no. Ha. Okay. Me like there. Me like there. We are the officers in law. Yes. I am Officer Carrot. Yes. From which law? And she is Officeress. Onions. Ya wa yo n'olu Igbo. Ayo na adacha. Muna nwa kwam carrot. Muna nwa mo carrot na adakwam. The no can go ngo Okay, gịnị? wo ofia. Ya ebi siri puta. Ofia. Ebi siri maputa. For that very matter, ị ga-enye anyị NAFDAC number go. I will show. Officer, I mean again anything. I know my right. I'm a Nigerian. You see good enye me good. I mean again anything. From there. Yes. You good enye me anything. Why am I saying again? Come on, no. Go no. Nim for. Okay. Nim. No. We le babu kwego. Come on. I'm a Igbo. Wait. No be we yanyi na sielu. No. Come on. Yes. Dafukwe. Ana ma no de ka gani. Ka ikpa nwa maka. Basuta. Akwala susa aka. Let's watch ya. Basuta. Eli hoda. Watch. Amoza. Ya bianga. Happy. Ta ino under our custom. Igwe no mo nwa igwe officer. Ya no ganga. No donga. Ika no gitenga. Mbola I like him this thing, no. Go go. Ika like ya. Abuja. Over. Abuja over. Abuja over. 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 Kim Rakes. Over. You must trend on the land, the far away, beyond more stars. Achọrọ ka iduga m ka mụ na gị abụọ ka anyị jee hie ebe a na-eli ozu. Yes. Oh, my choice. She's the person I love. Muni ana baby give her to shirwa na ya ga-agba mkpe na ọsịsọ. Onwe ke batanga. Onwe ke batani mula. Gịnị onye friends? Do I look like your friend? Look at the cool cow. African, so now you talk to men. Let's throw away this whole phonetic accent aside. I go tell you. Ogo ọbụla m nọ n'ụlọ na-eche maka ya. Iche ihe a m na-eche. Why Samaritan belongs to me? Efu nkata nwaanyị a achọrọ m enu ya. Akwasịla m ya na ntị na ọ na-ewe m iwe. Stay away from me. Sim na ahụ pụọ. Ama m ihe ị na-esogharịrị m anyhow. Sim na ahụ pụọ. Robot ị na-etinye aka gị n'ọkụ. Nekwe ka ọkụ ga-agbagbu gị. Ọkụ ga-agbakwa gị papa. Just ehepụrụ m obi.
kanye kwori bando. Dombo akwụkwọ ahụ ka nga akwọrọ egusi. Madam enweghị ilu ole m ya. Ilu ole gị? Ilu ole eze oke ilu ile. Sọsọ gị nwa bụ onye mfu ga-ewelu shuga dee n'ile ide nye ọnụ ịgbụpịa. Kụdị mmadụ ịbụ. Bịa. You want na onwe ihe jikọ gị na nwaanyị ya because more na madam. Ya bụkara na ịkpọtara nwaanyị na shop maka ịma mmente gị ya. Biko, you can't do this to me. You're my last hope. Naanị gị ekwuru onye nwere gị hapụ m mgbe m gbabiri nwa otu adị gị siri nwụọ na nke m. Robot, awụwọ karịrị gị n'isi ime ka ọ na-emalị ife ị na-eme nwaanyị n'ime ife ị na-eme. Robot, si na be m pụọ. Si na be m pụọ. Ẹ̀yin àgbààgbà, you don't know that I eat and dine with the spirits. Ngwana ebe ilogo mkpụrụ eze ka nye nwụrụ abịakwuo ya. Isi na like him. Yes, madam.